Anambra State Signage and Advertisement Agency ANSAA ekwugo na n'agbanyeghị na ha jụrụ inweta akwụkwọ ntụziaka maka ịdị na amapụ akwụkwọ eji azụ votu, All Progressives Congress ajụgo isonye usoro iwu banyere ịkwụ ụgwọ tupu ha amapụdo ihe gbasatara posta maọbụ ihe ọbụla a na-ama maọbụ ibi ụgbọala ha akara njirimara ha maọbụ ihe ọbụla a na-eme, na ha ga-ejerịrị je binye aka, ha ga-ejerịrị je kwụ ụgwọ kwụsịrị na ha ga-akwụ tupu ewenye ntụziaka ha nwa ebupụta ihe ndị gbasatara ha, maka na ndị Advertising Regulatory Council nke Nigeria bụ ndị nwere ya bụ oke na ọla anụnwa dịka o si wee dị n'usoro iwu. Joseph Egbocha pụtara anyị akụkọ a. Ọ na-eme ka ndị Anambra mara ka o si kwuru ugbu a n'ihe gbasatara ịgbasa ozi maka mmemme ndọrọndọrọ ọchịchị, ọ kachasị ka o si metụta ndọrọndọrọ maka ọkwa gọvanọ nke Anambra steeti afọ 2025 ka onyeisi ụlọ ọrụ ANSAA bụ Maazị Odili Ujubongu nọrọ kọpụta ihe mere nso nso a n'obodo Nri dị n'okpuru ọchịchị Anaọcha, ebe ndị otu ndọrọndọrọ ọchịchị APC bụzi ndị si n'ụzọ ọgba aghara wee gbochie ndị ọrụ ANSAA ịrụ ọrụ iwu nyere ha ike ka ha rụọ, ma gbakwunye na tupu ya bụ ihe merenụ na ya bụ otu ndọrọndọrọ ọchịchị APC bụrụ ndị nọ na mbụ nye akwụkwọ dị iche iche iji chetara ha mkpa ọ dị na ha gbasoro iwu na-achịkwaba ịgbasa ozi maka nchụnta nkwado ndọrọndọrọ ọchịchị. Ọ kọwara na ọ bụ naanị otu ndọrọndọrọ ọchịchị ise bụ YPP, ADC, LP, AA nakwa APGA n'ime otu ndọrọndọrọ ọchịchị 16 debara aha maka ndọrọndọrọ ọchịchị ọkwa gọvanọ Anambra steeti bụ ndị megoro ihe iwu kwuru n'ihe gbasatara ịnata ikike maka izisa ozi maka ịchụnta nkwado, ma bụrụkwa ndị agagoro n'iru nye ikikere iji bagide n'ịgbasa ozi maka ịchụnta nkwado, ebe ọ gakwara n'iru kọwaa na ndị otu ndọrọndọrọ ọchịchị ndị ọzọ sitere n'ụzọ ndị ọzọ dịka ụzọ mgbasa ozi soshal midia ya nakwa ihe mmemme redio na telivishọn bụ ndị anabatara echiche obi ha isi n'ụzọ dị otu a chụọ nta nkwado maka ndọrọndọrọ ọchịchị, ebe ọ bụ na ha enweghị iwu ọbụla megidere ịgbasa ozi ha dara. Site n'Awka, abụ m Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.